Nwaanyị nna anụ sị m na kpatakpata ya eje nga. Ofu nwoke sị m na anyị na dis girl na-akwụ. Mana ịgbagolu na ya ga-akpụ ya distant relationship ịghọtago. Ọ nata ha afụ ha fụsịkwa ọ naba. So ka ọ natalụ nke ikpeazụ a, fana esi Ibonyi ya na-agbaghalị maka okpu nna be enyi, ọ na-asị anyị ahapụ n'ife anwa. Ọkwa ịghọtago, yanwa achọrọ. So ịmago na ọ nwoke ka ya bụ. Ya kwugharịkata bọsị ya afụrọ, ya elie. So fa wee nọsi o wee na. O mesịrị 2 weeks ọ sị ya na ya dị ime. Ya wee sị ọkwa ifugo ife ahụ ya gwa gị. Na ya dọrọ ready for marriage. Ọkwa ịghọtago. Ọ sị ya na ọ bụ na ọ dọrọ ready, na ya nwadu ready, na ya ma wepụkwe nwa. Ya wee sị oke isi na ị ga-ebube nie. Fine. So ọ bịa sị elu ha okwu sị elu ha okwu, ya agba ya nkịtị kama na ịmago na ya dị worried. After 2 months ọ kpọọ ya sị ya na o nwesị ụdị symptoms ya na-enwe ya nwere ike ịkọwa ihe ọ bụ na ịgba na ihe a bụ ime izizi ya. Na ọ bụ na ọ ga-agwa nwanne ya nwaanyị at least ka ọ na-enyere ya aka with the symptoms. So ọkwana ya ajụ mesie ndị mmadụ gwabi okwu si ya na ịmagonu nọ ime izizi, ọ na-ebu eso si maka na mmadụ ka ya bụ. Ya wee kwalụ wee kpọọ nwanne ya nwaanyị na ọnya nwa bụ the greatest mistake ya mee. Ya na nwanne ya nwaanyị afọ bụ weak point dụọla ya na o nwere ife ọ gwara ya na-agbagha ịghọtago nọọsọ few ka a gwasị nwanne ya nwaanyị na ya mụrụzi ihe ya na nwanne ya nwaanyị akpalụ from nwanne ya nwaanyị to mama ya. Ndị akpọkwa anya family meeting o. Ya wee natasị ya na ọ ga-eje mee kodoga. Ọsị m nne ike kwụrụ ọtọ gwa ya. Ya na-achọ ka ya kọwalụ fa na ya dọkwanụ ready na ya chọrọ ịnọ just girl. Fa ajụ sị na ọ ga-eje mee gị na nwa adịgo involved. Ịmagolo ya na-eme okolobịa rinne na ya da atụ ụjọ. Ịmagolo mmadụ kawala anya ntị afụtasị si na ekwe ya nwaanyị ka ama ma anya ọ ga-amụ ya naanị. Ewee nụzikwa na ọ tụba nwaanyị ime ọkwa ịghọtago maka na ya na-emeta okolobịa ọfụma mana o tiere ya na nwaanyị. Ọkwana ya ka ihe a ga-emekwanụ nye soluhe nnọọ ịmara ka daga anyị nkọ story jebe elu mesie gị. Mana before ihe anụnwa na-eme na fana abụọ kpalụ wee sị ya ga-eje mee ego gị mee ihe ndị be ha kwu kama na ịmagolu na ejiri obie niile eme ihe anụnwa. Na ọ bụ na famesịa ihe na ha ga-anọrọ onwe ha ka ha chee nye eche malụ mọ ihe ha chọọ that anybody can still walk o. The girl kwelụ. Olee ka emesiela ego o chighekwa azụ ebe ọ nọ. Ka o chighere azụ ka fa mesile ego na ya dị very happy maka na ya na-alụ contract job. Ya na-echekwala onwe ya ọlụ ịghọtago na-esendili ego ma ọ n'idi. After 1 year ha wee natazia dịka ajụzia na ya ma nchighezi azụ. Ya gbana ya nkịtị na-alụkwa ọlụ ya na-alụ. Ọ sị m nne mana ya dọrọ happy. Na ya dị feel ka onye nụrụ nwaanyị. Na ya ịmarọ ọsịbụ ike kwụrụ ọtọ gwa ya mana kedu ihe a ga-eme. Mana ka ọ mụọlịa nwa nwaanyị ọ mụọlịa na ya lọvụsịalụ nwa. Lọvụsịa nwa. Ya na-ete ikike arọfụ nwa ya. Ịghọtago na-enyekwu ya oke ihe ọ chọọ ka ya nye. Ọ sị m na the girl self na ọ na-ekwu okwu anyhow. Na ọ na-ekwu okwu anyhow. So ọ na-agwụ okwu ebe a mana ịmago na nwoke ka ya bụ ya agba ya nkịtị. Si ihe a na-eme megide. Enyi nwoke wee kpọọ ya wee sị ya na ọ bụgodu na ọ lọvụrụ this girl na o nwedịrị ihe ọfụ na anya na ya na-abọji wee kwụba kwa ịghọtago. Ya welu maka ife anwa ka o dozie this girl etu o si wee chọọ. Ya wee sị oke. Ya wee kpọọ the girl wee sị ya na ya chọọ ka fa bidokwe this relationship n'isi. Na fa ga-ahapụgodo ịmụ nwa ka fa nye onwe ha 2 years just nọlụ n'ime relationship a take care of each other. Onye ọbụla nọlụ nnọọ ịmagolu gosi ihe ọ bụ. Na after 2 years anụnwa ọ bụ na fa achọrọzie ịnọ na anybody can go etu o si wee chọọ which ihe ha kwuru initially. The girl kwalụ. So ya wee bido take care of this girl. Nyewe ihe niile ọ chọọ. Ihe emesịrị few months ọ dị ime. Ya wee sị kedu ife anyị kwuru. It's not like na ịgụrụ akwụkwọ. Kedu ụdị ihe dị otu a. Ọ sị ya nọ maka na ya ka na-enye nwa ala na ya agbọrọ mgbe nsọ ya ji abịa ịgbagoro ụdị ife anwa. Si ka aka na-ekwu oje wepụ dị nwa. Ya gbakwa nkịtị. Ya continue kwa ihe ha kwu.
o mesịrị 3 bones 4 bones ọ dịkwa ibe ọzọ ya wesịa ihe anụnwa ime kịta ọ na ịmara how to do this kedu ihe bụ your problem n'ihe mụ na gị na-agba sọsịa ma ọ na ya nara anụ di ya ga-eji ghara ịdị ime ya dị ime n'ebe anya ka ya jee wopie ya ma nwopụ aka na-ekwe ọtụtụrụ fonu kpọọ mami ya kpọọ nwanne ya nwaanyị sị na ya dị ime dị esi anya wopie ọ sị m nne si onye n'ihe anụnwa kwuru ọ na-ata alụ na ntị ke ka nwoke na-anụ nwaanyị ga-eji asị nwunye ya wopụ nwa ọ dị ime na o nwee ka ọdụ ịmagoro mami ya na ụmụnne na-avụ ya wee kpọọ mami ya wee sị ya na nna ihe ha kwu na ha si na ha elubu ogo ịmụ nwa otu afọ ka fa bigodu ndụ fa for 2 years wee niile onwe fa anya before ha amala ife fa na-abanye na ya o wee si otu wee dị andị na ejiri ọnụ ya sị anya wopie na ọnụ ya na-asị ya ka ekwe n'ihe anyị kwuru kedu ihe iji wee hapụ ihe onwe gị o wee dị otu afọ ịghọtago ịgbago na-agwagodo mami anya gbazi anya nkịta so ka ọ dụzi ime afọ ịmagonu emotion karịsịa obele akwa gbogo obele akwa gbede ya gbazi anya nkịtị na-ete ekike arọf ya na afọ ime yọta na ma nwa ya obube dị afọ ime busie mụọ ya ọ bụrụ nwa nwoke oluo one day ya na ya na-agba wee na-aba mba ịmụ na-agbakọ ihe nwaanyị agwala ya o wee sị ya kpachakwala anya ahụ ya chetakwa na ọnya nwa na-esi nri ọ na-eli o na ọkwa kpatakpata ya eje nga na o nwerekwa ife ọzọ ga-eme ọ sị m nne ya wee kụja na ya mụrụ na ife elugo otu a na ya mụrụ na nwaanyị a nwere ike ịkọ ụdị ihe a eziokwu na ọ na-ekwu okwu n'ihe a mana ọ bụrụsị nke ịgwanya bụ die na kpatakpata ya eje nga ịghọtago unu agbagola ebe ọ na-eje akwa ifugo ọ sị m na that day ka a kwụsịdebele imetụ this girl aka na that day ka a lidebele ife this girl si wee luo tata ọ na-akọrọ anyị ha na ihe a bụ 3 years now ihe anụnwa mee maka na fa bụ n'elu ya nwa welu one room na bili and ya na-alụ contract job ya pụọ mgbe ụfọdụ na-anọcha 1 week 2 weeks ya abata na ọnwa ife nwunye ya nidili si ozie mgbe ụfọdụ ozie nwa ya nwaanyị ọ bịa gwa ya mgbe ụfọdụ ya enye ya ego mmegoro na ya na-ete ekike arọ ọfụma ya maka na ya fụrụ ụmụ ya n'anya mana ọkwa ifu this woman na ọ dụrụ ya ka o nwere ife ga-ejikọkwa ya na ya again n'ụwa anụnwa like di na nwunye ma ọ mmekọ ma ọ mee anything na ya try go for these 3 years I continue with this marriage no kwere o ife aka ejiresi this woman ya pụọ bie maka ụmụ ya na afụkọ ụmụ ya n'anya and na mgbe ụfọdụ na anya ka wee lu ya na n'ebe ụmụaka nọ kala ebe nwaanyị anọ n'ọnya nwa na-ama na-arụ na aya ụmụaka na ụmụaka na-edili nke a na ụmụaka na-edili nke ọkwa ịghọtago na nwunye anya elu siri ana si mụ nne ya kọsiala anyị ụmụ ife ndị o mesigo ma ụmụ ihe ndị ọ gwasịrị ya na anyị ga-etigbu onwe anyị na mkpu no just obele azụ ka a tụnyere anyị wee na-asị etu a ka a ga-esi nọdị wee bụrụ na ya na-anụ nwaanyị mba ya ma mmie maka na ya try gonye chance nyekwa ya chance na ọwa ọkọrọ andị na ọwa ọkọrọ bụ na ọwa ọkọrọ na dịka na-achọ ka ya were ọnụ ya si anya pụọ bie na ya ma mmie na fa na-anya onyinyo na-asị na ya ga-ana na ya ga-ana ya na-ekpe ekpere ka ọ na mana ọ chọrọ ịna apụ ịghọtago so na ọ chọrọ this marriage from the onset mgbe ya ga-abụ ya na-achọ okpu na beni ọ na-asị anya bịa apụ ifu gị ya wesị ka agbalị ife ndị mmadụ lụ nwanne m kedu filo kedu ihe ọ dogokọ this guy mee ọ sị m na ife a chọrọ ịma bụ nke mbụ ọnya chụọ this girl ka ọ naba mana ya chụọ ya kedu ife a ga-eme ụmụ ya n'ubu ama nkwekwe niile n'ubu ga-agbawa ya maka ụmụaka ka ọnya just nnukwu nwaanyị ọzọ ebe afọ ọ chọọ nọrọ ọ chọghị ọ nabala onwe ya maka na ya ma nlizi nyosi nke ya ka na-esi ebonyi again ka onye agha ya lie ọnọdụ be ya na ụmụ ya ebe afọ yọtagofa na-etekikwe care of them ka ya nwee ike na-afụ ụmụ ya maka na ọ sị na mgbe ụfọdụ ọbịa na-ayọ mana still na obi ya dọrọzi na this woman mgbe ụfọdụ ịchọọ ikwu okwu ilo ihe si gị n'ọnụ were apụta kedu nwoke ị ga-agwa ụdị okwu anụnwa ka ọ dịkwa free with you ka o likwe n'isi ya kpachakwala anya anya ma ya chetakwa na gị nwa na-enye nne na kpatakpata eje nga ikwuwele ọnụ o nwere nwoke ị ga-agwa ya ga-elikwe n'isi maka na okwu ikwulu gbalili enwere ike ịkọwasị ka ọra yes
Saucy alone. Mm. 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 Gwa anyị Philo na comment section maka na ọ ga-enyelụ this guy aka iji ma ife ọ ga-eme. Manyekwazialụ m aka tụsa ozi a ka o ruo ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.